Learn Igbo preposition. Topic: Pass under. In Igbo, it means gafee n'okpuru. Igbo English. Number one sentence says, Oke gafere n'okpuru oche. Oke gafere n'okpuru oche. Meaning, rat passed under the chair. Ụgbọ na-agafe n'okpuru akwa mmiri. Ụgbọ na-agafe n'okpuru akwa mmiri. Meaning, ship is passing under the bridge. Ha gafere n'okpuru osisi ugbu a. Ha gafere n'okpuru osisi ugbu a. Meaning, they passed under the tree now.